mgbochi ume. Ndewo na ndị be anyị. N'izu gara aga anyị kọwara maka ụda ume. Taa ihe anyị ga-eme bụ mgbochi ume. Mgbochi ume bụ consonant n'asụsụ Bekee. Ndewo na ndị be anyị. Okay. We have bo, chi, the, g, b, g, bo, p, g, k, b, o, l, m, n, y, m, y, p, r, and C. Okay, had the area born as Saturn, which is 28. Now, if we count them, you will get 28 of them. We have she, and then we have bo, we have lo, bo, we have mo, bo, po, ni, and then sh. These ones we call them odampi. So the rest that we can get, they want to live.